non excusatio Emmanuel Mariana mana ọ bụ twista nwa mama no eze bụ na focus na namo eke Esekwanya Junior nemune gwa na toro na fo bulu zoro IW Kaikene ndị ọdịnaka ndị ọdịnaka ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube ndị ọdịnaka ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube ndị ọdịnaka ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube kaije kenenu ndị ọdịnaka nụ ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube obodo nwere afa n'enu ụwa nọ ụmụnne m ọrụ mmadụ ka eji eme anụ nọ mmadụ ga-eji aka fụ obodo ụmụnne m ya ka m na-ekwu nọ mmadụ ka eji ama obodo ndị n'ụwa ụmụnne m dị n'ụwa na n'ụma pụta ọzọ obele nwa bọọlụ ekele egwu testa nwa mamanụ na mma ekele egwu ka ndị ekene ndị ji malụ obodo ndị ọbata obodo adị mma ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube ndị eji malụ obodo n'ezie n'afọ akalịla akali ka nke na-efe ndị na-edozi obodo ụfọdụ nọ n'ụlọ na-edozi obodo ụfọdụ nọ n'ezi na-edozi obodo ụmụnne m ka nke na-efe na ọ dịrị isi chacha ka mụ na-egwu ka ekene ndị ọdịnaka ndị ọdịnaka ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube ka ekene ndị ọdịnaka ndị ọdịnaka ndị ọbata obodo dị mma ndị obodo ji wee dị ebube ka ndị ekene nụ sachasị okeke igwe ozokwulini ego n'India eziokwu bụ ndụ nkizizi na nam onye ọma na m ekele ego iso na ndị eji aka afọ obodo atapụrụ ụzọ pụọ mee wan na nam ọchọrọ wan n'ụmụ enwelụmanam Ambassador Akachukwu Friends Club na India onye nna ada lụ ọlụ chaso okeke igwe ozokwulu inye ego n'India onye ọma na m ekele ego gị mmadụ ga-eji ọ dị a awenekene Sir Michael Ogugwa idimofu nwelotenna onye mịata obodo eze Chief Afunwelotenna 1 of Anamo CEO Martins Worldwide Limited and Martins Multi-Concept International PLC. The founder
President and Patron, Anam Progressive Union, Dakar, Senegal. The founder and patron Omambara Progressive Union, Dakar, Senegal. President, Cycle of Social Clubs, Dakar, Senegal. 3 times President of Anambra Progressive Union, Dakar, Senegal. Sir Michael Ogogo aye, onye na na-enwala omenu. Chief Safuwelo Tenna na Namo, Emiata, Yebabu Kise Jede Nugi. Senegal ke na Lobele, Lucia Vavo, Olisekelo Wambego Dogwego. Ilusile na Dakar, Senegal, ezi nwanne Olisekelo Wagozie Yonde. Kedu maka ezi nwanyị gị nụ? Pastor and Lolo Tina Michael Ogugwa, Pillars of Dakar Pioneers in Dakar, Senegal. Onye nnada lolo Chukwu gozie yi Afunwelo Tenna, Afunwelo Tenna bodogwo, Afunwelo Tenna bodogwo ego, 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 Afunwelo Tenna bodogwo ego. Odia Yemadu kejeje numba natano, Yendi obodo jibili, Aika nechete vao, Sachine do kafu, Alusiego wanu na namu, Obide titu numu dora namu, Yebabu kise janu, Machimeleze dalo The Omambala King International Chief Executive Officer, Achievers Reward Entertainment, onye na niso na ndị ọ dị n'aka na Namono. Tajukwu na-edu ọka afọ, Alusiego wa n'odogwu ego, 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 amunnetu yi. Alusiego na Namo dalo, Chinedu ọka afọ, Alusiego na Namo, Nwachimeleze, iso na ndị ọ dị n'aka n'oge nọ. Ọgwa gị si m okenenu, ga-ezi ọya aka gị. Maazị David Chigozie Ebuka mụ. Ude ejike ego na Brazil. Ezigbo ọya Omambala King. CEO, the Britannian International Limited. Onye nna n'iso na ndị ọ dị n'aka o. Kaikene ndị ọ dị n'aka o. Ndị ọ dị n'aka, ndị ọbata obodo dị mma, ndị obodo ji wee dị ebube. Kaikene ndị ọ dị n'aka o. Ndị ọ dị n'aka, ndị ọbata obodo dị mma, ndị obodo ji wee dị ebube. Ka ndị nwe bụlụ egwu m, ka nke nenu, Chief Barrister Clement Osita. Chief
Barrister Clement Ositachibata Akwata, one of the Walomo Kingdom. President General Uma Waloma Anamu Development Union. The Honorable Special Assistant to the Governor of Anambra State. In the person of Chief Dr. Madabrochukwu Obiano. The chairman, Igwebike 8th grade Uma Waloma Anamu. Chief Barrister Odogwu Clement Ositachibata Akwata, one of the Walomo Kingdom. Iso na ndị ọdịnaka ndị obodo bulio ndị ọgbata obodo adị mma ndị obodo jemọnụ ndị aja kafo na-eso na fa Tolumi Akwata Odogwu ego. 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 Kande webule egu kankene Sir Chris Wude Ikeziome, one of Anamu. Akeze Nkume Waloma Anamu Kingdom. Onye nane malume. Ikeziome, one of Anamu. Akeze Nkume Waloma Kingdom. Onye nane iso na kalecha. Iso na kalecha kalecha. Namune ekele ihe. Aiwane ekele Sir Willie David Ochendo Digbo na South Korea. Na-enye akọ na Ghana kwọrọ nkwudo. Ambassador Akachukwu Friends Club. Onye nna n'iso na kalecha kalecha. Nenu ena lo nyama o ugebe na jawanu na namu ewu igbakigba nyama ugebe na jawo iso na kalesha o iso na ndị obodo jibili ewelu mana mu kise jo ewelu munu na bi gbo so ba bi ni bebenu ewelu message no bu wa mu na ugebe na onye nna gị bilio iso na kalesha na mekini kanje webulegu kanke nenu Augustine Chinwoba Ochodo Worldwide Founder Anamu Central Security Present Governor Akachukwu Friends Club Director of Security United Anambra Youth Association UIA of Anambra West Stagozo Chinwoba Ochudo Alolo Emeta kize jende nungi Wachi meleze Izo na ndị ọdị n'aka Anamuji ganyisi Anamuji gemono Izo na ndị kalecha kalecha Iso na ndị obodo jibebe
ọbata obodo adị mma nwachi meleze ọgwọlụomelolo na nama ụba anyị ka ndị Anambra steeti dị na-echesi anya nọ onye gị director of security United Anambra Youth Association UI of Anambra West onye machi bụgosinachi nweọba chukwu ji gị wenyela na maka o nwere egwu ntili n'oge gara aga na bụ n'arọ 2019 eme ndị Fulani na-enye na mmụ nsogbu n'elu etili mụ n'egwu nwesị na Fulani ganawo na Fulani gana na-abanye onye nne na chukwu si n'aka gị wee chụọ ndị Fulani na anamụba anyị onye anamojibile ochudo worldwide ochudo worldwide ochudo worldwide ochudo worldwide nna boy Ochudo worldwide na ndị ọdịnaka nụ ndị obodo dị ebile ndị ọbata obodo ndị ọbata obodo adị mma ndị obodo dị ebile ndị obodo dị dị egwu na mmeke n'ụlọ ka ekene ndị ọdịnaka ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube ka ekene ndị ọdịnaka ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube ka ekene ndị ọdịnaka ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube ka ekene ndị ọdịnaka ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube ka ekene ndị ọdịnaka ndị ọbata obodo adị mma ndị obodo ji wee dị ebube Connect ndị ọya adịle mma Twinstaffa Connect ndị ọma One Love ofu obi ka anyị jeje nụ ka nke na-eche mmanụ eze bilo One Over odogbo onye ọra m ogbe na mma ekele yi eze dọkụ n'ọgbakụba landlord odogwu ọgbakụba ke na lobilobi na mma ekele o dukwu gozie ihe kedu maka meta anyị ya na petro na anyị hi chief sir Francis Okechukwu ka onye metalụ ya bụrụ one of Anamo Afra Moto Nigeria Limited Igwe Motos ewu Afra Motos Igwe Motos odogwu na mmekele yi ka nkenekwanụ chialedi anyị nụ Mrs. Ikemu Blessing
First Lady General Enigwe JC ewu dị staff and connect ndị ọma ndị oyi adịle mma na mma ekene onye chile nna nzeze ka nke na spiritual father anyị o ya bụ eze bụ n'afọ ekene nwụra mụ enza mụba amụlị n'afọ ọkala tụle dị n'odogwu na mma ekene iso na ndị ọdịnaka ebe igi nwanne Chukwu gozie this staff and connect ndị bulu ibu baba na anya bakano composer nwa mama Sentino nwa mama imo no odogwu greatness odigbo orimili wọn la mẹ obi n'odogwu onodugo nwanne m ndị mmadụ na bakala Sentino nwa mama blessed sido odogwu osimigo dai dozie nwa na-egbo gabu akụ nna ya nwanne ọ dị ara aya chitekwala m ya itebulu n'ọlụ ekele ndị ọdịnaka